ị maara ihe a pụtara? Nke a. Kedu ihe a pụtara? Ma ọ bụ nke a. Kedu ihe a na-akpọ ihe a n'Igbo? Kedu ihe a pụtara n'Igbo? Kedu ihe nke a pụtara n'Igbo? Keekwanụ ihe nke a pụtara na Bekee? Ha ncha bụ otu ihe, ma nke m chetara ma nke m na-echetaghị. Abịa n'Igbo, nke a pụtara were dịrị gabazie. Were dịrị gabazie. Nke a pụtara were dịrị gabazie. Nke a bụkwa ndebiri ya bụkwa dịrị gabazie. Ya, ọ pụtara otu ihe ahụ. Nke a pụtara etc. Echetaghị m pụtara na Bekee ka nke a pụtakwara na Igbo. Otu nghọta na otu ndeju ka ha ncha pụtara. Ịmụta gị? Ka na-esonyesikwara anyị ike. Echezọkwa na ibinyere anyị aka n'akara ịhụnanya na-atụsakwa ya bụ ozi. O nwekwa ihe ọzọ gbagwojuru gị anya ịchọ ka anyị metụ aka, idepụta ya n'akara nzute ozi. Ndewo.